Tupu m kọwaa ihe m chọrọ ịkọwa, biko nekene anya n'elu. Kedu ihe ị chọpụtara n'elu a kịta? I nee anya, ị ga-afụ na elu a bụ sọ mma. O nwere anụ ndị bicha n'elu, ya bụ birds. Achọrọ m ịkọpụtara gị three birds and their meaning. Nnụnụ atọ na ihe ọ pụtara. Ka anyị gaa n'iru. Nke mbụ bụ owl, bụ nke eji ikwikwii wee mara. Owl a nwere owl, ebe ọ bụla ị fụrụ ikwikwii, o nwere ihe ọ pụtara. Nke mbụ bụ na ọ pụtara amamihe, wisdom, knowledge and insight. Nke abụọ bụ dove, ya bụ nke anyị ji nduru bụ ihe a na-akpọ ya n'olu. Nduru a pụtakwara peace, gentleness and love. Ebe ọbụla ị fụrụ nduru, Eagle, eagle bụ nke anyị ji ugo wee mara. Ebe ọbụla ị fụrụ ugo, ihe ọ pụtara bụ freedom, courage and power. Ya bụ nnwere onwe, ike na ihe ndị ọzọ. Ama m na ị hụtara nkụzi a n'anya. Sonyekwa m maka nkụzi ọzọ. Ị na-ige ntị, ị ga-anụ ka ụmụ nnụnụ. Ka ọ dịkwa n'ụbọchị ọzọ.